Enwe ndị gbaga m ugbu Hello, my darling, darling, oke nwanyị, the most beautiful epitome of woman. Abịarute n'ala anyị niile ewu ebete ụmụ nwaanyị niile alụ n'ala otu ọwụkụma. Onye wụ baby gị? Kpacharakwa anya gị. Onye wụ baby gị? Onye wụ baby gị? Ele onye na-akpọ baby? Kemgbe ị pụrụ ụlọ m, ị kpọla m baby mbụ. Ekwukwula olu gị baka n'olu ka ọrụ. Ebekwa ha. Olu gị abakwala nka. Ị akparị onwe gị na. Ele onye na-akpọ baby? Ị akparị onwe gị na. Hello, ewela iwe. No. Eh? Oh, no, ọ bụ otu nkịta awụ m. Nkịta gbagbutere nga m na-erige nri, m na-achịsị ya cha cha cha. Ee, ụmụ ụmụ nkịta Igbo ọ dịte m local dog. Mike ka kpọrọ nkịta. Ọ dịka ụwara na-agba gị. Ụwara na-agba gị. Eleghị a na-ezuzu. Eleghị ga-eji akpọ mmadụ baby. Ebekwa ha gị. Gị onye mụ na ya na-ekwu ihe mụ ike ikwu ụka. Onye nwewe onye onye nwewe onye ga-eji aza baby. Onye nwewe onye. Hello? Ọ bụ otu ọ bụ otu ọ na-esi eme, ọ bụ otu ha na-eme. Ọ bụ otu ha na-eme. Ihe niile, ii, mhụbede ha, ndị nga. Ha bido gbawa ka nkịta otu ma Chineke gị gị kpọ ha ụgwọ. Ọ bụ otu ha na-eme ihe na nkịta arachasịrị ha anya, ihere ejiri ha n'anya. Nwoke ọbụla lụtara nwaanyị ọjọọ, ọ bụ otu ahụ ka ọ na-adị, mana ekele dịrị Chineke. Ọwa anụ ọhịa ka ọ wụọ. Ọwa anụ ọhịa. Ha bụ ha mụ ekwele nwaanyị a n'olu gị. Ekwele nwaanyị a n'olu. Ekwele nwaanyị a n'olu. Gị gbara onye na-akpọ m ihe a na phone. Gị mara onye na-akpọ m ihe a na phone, nwesi ike ịta ego ọnụ. Nwaanyị na-emere gị temere gị ịmụ nga. Ọ Chidimma, lọlọ Chidimma adị egwu. Nwunye Chinedu Maurice. Taa birthday ya di ya kpọ m na phone. Fiash gbagbuole gị. Public insult. Hello, baby m. Ee. Hello. Ewela iwe nkịta agbọgala nkịta agbọga ma nwunye m abatago. Ebe! Ya ọwụghị. Esi? Ana m na ana m onweghị nothing mega. Ee, nothing mega. Emere ugbu a ga-elo ga-elo bịa ṅụọ mmiri ụda nwa gị nwaanyị amụtuo. Lọ ebe ọ na Amerịka nwa ya nwaanyị na Amerịka nwa ya medical doc nwa ya dọkịta na Amerịka queen ihe na-aga anọ na sweet achị gị bongo gị iri agahụ gị efeje gị kpaka kpaka. Hello? Mba ụzụ isi nne gị ụzụ mba awụdụ network ọ bụ ewu ewu lipụrụ n'ọbụ emecha m na-achịkwa dị achịcha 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 ya ya nọtụkwa nga ọ nọ. Ọwụgo ee ọwụgo nke gị ka na mma birthday gị ruo taa di gị eme gị public assault essential medium niile a n'olu gị ke nwụ Chineke nna were nshi were nshi ote gba mpe were nshi hụzuo ma were gba mpenas ọwụgo shifre nnu ọwụgo ihe nne m ọ guzekwara m gaa na mmekọ ọ bụ ọhụtọ ka nshi ya na-eshikwara m na-eli ya ele ya ka film m na-ele ya ka film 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 awụdụ ka olewe elewe film m na-ele nke awụdụ kekeransi na ọwụdụ keransi na ke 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 ka ụmụ anụmanụ na jụọ waido ihe wụwụ bambu na ọwụwụ. Ị na-achịkwa phone ndị mkpọrọ na phone ụmụ agbakpọ. Hello. Hey. Hey, nwa nwunye nwa dị egwu. The best wife na Ụmụduru Ekwe. Nwa ọma ịgụrụ ụmụaka ga-alọta. Kamgbe ị gbara abịa dị n'ala Ụmụduru ebe niile edere jụụ. Iwu pieces maker mgbe ọbụla ị ga-aga ote gị wuru udo. Gị wuru udo na family dị gị wuru pieces nyere ha ya wụ onye udo onye na-akpọ ya na English. Asị Chineke mege wụrụ m lọlọngọ banye na ndụ m anụbụla erugharị. Agaga were adaka were ele ihe na-akpọ ya mgbe ndị Fulani head center na-adahụgo n'ime ọhịa ha na-ana ma ha Otu nama otu kpọga m nama, sị m na nama nnọọ awọgo. Enwere nama ọdọ karịrị gị n'ụwa na ịpụtara egbe elu gbagbuo ogo. Ịbịakwara ngasị ga-eme. Nne m, sorry, ọwụrụ gị. Happy birthday, my lọlọ. Ewuli iwe, ọwọ m, ọwọ m. Ele ahụ iji bịara na-ebesachi na anyị nri ga-eriga ka m si ji ọwa egbe elu, egbe elu gbakwa ya, gbakpabie ya ọnụ. Happy birthday, my lọlọ Chidimma. Gafukwe, gafukwe. Awụrụ gị ka a gwara ọwọ m, ọwụ otu nwa dị gị, ọwụ ele ahụ ya Ifeanyị ọ kọfere ngo ogbe ya si agafukwe. Ngwa na happy birthday, lọlọ. A sịkwana di gị ga-echi echichi na 4th Jenụwarị. Ngwa na ihe nwa mgbe nta gị isi n'ụlọ, mana ị ga-aga ọmụgwọ na gị eloli. Onye nwaanyị nọnyere gị o. Happy birthday, thank you for calling me o, thank you for remember me, thank you for remember me. Chai, happy birthday. Ọ ga-asara gị igbe ozu, ọ ga-asara gị ọdụ ọcha. Ndị mbụ gwụrụ ihe ọgwụgwọ gwagbukwa ego. Baby alọị. Ako ụtọ dị. Gbakọrọkwa ka eke n'elu bed. Gbakọrọkwa ka karịrị isi mgbakọrọkwa ka eke nji aba na bed gị. Mụ na onye na-agbakọ, mụ na gị, onye na-agbakọ ka agwọ, mụ na gị onye na-agbakọ ka eke, makwasị na-aza agwọ ka m kwee ka nnụla. Mmiri aza eke. Iza eke. Ele nga. Check, check your poultry. Ele poultry ebe ọ? Check your poultry gị. Angle of elevation ka anya m nọ. Check your poultry, check your poultry gị.